Okongwu Ifediche has been arrested. Okongwu Ifediche Nwadibia has been arrested. Yeah, I have been expecting this arrest. I have been expecting this arrest because Okongwu Ifediche onye na-agba ndị dibịa n'akwụkwọ na-agwa ndị mmadụ ọwụ na ị na-atụ ọrụ, ọwụ na ịchọ ka enye gị ncha ka ịsa ahụ ka ibute ike, ọwụ na ịchọ ka emee ka ị wụrụ ọgaranya, bịa ka dibịa mere gị, bịa ka dibịa mere gị. Okongwu bụ dibịa ihe dị iche, akpọpụtago many dibias and actually no fake. Okongwu dibịa contributed 95% of ụmụaka na-arụ yahoo na-egwucha ndị mmadụ wayo. Okongwu dibịa contributed 95% of criminality na ala Igbo, mana people anya ha aghọta ihe a na-ekwu. Okongwu dibịa is worse than even akwa ọkụkọ eji ya na-eke hit na onye eze Jizọs. That to extend Okongwu dibịa mechara agba ọsọ bịaside Benin na-agba ndị dibịa n'ihu akwụkwọ. Okongwu dibịa apụtabeghị n'ihu akwụkwọ sị ụmụaka bịa mụọ na kapịnta, bịa mụọ na mekaniki, bịa ka arụ ọrụ gị ọrụ. Enwe mgbe Okongwu dibịa dọkọtara rebe ncha ịsa ahụ ebute ike. Now he has been arrested. Ọ fọrọ ka afọ onye nke ọzọ nke a yikwere ya na-agbakwa ndị dibịa n'ihu akwụkwọ. So ndị dibịa niile Okongwu dibịa gbara n'ihu akwụkwọ, ọga aka na bịa oge ofu aka agbataghị ya n'ọsọ. Ezikuku si gbawakwa ọsọ, Ezikuku tụrụ gbagbuo ohu ba isi ha gbagba ọsọ. All ha destroy all these our teenagers na Igbo. Ọkwa n'Igbo, share this video. Igbo bụ Igbo, ekene m unu. Asị na news a na-eye bụ na emere Okongwu dibịa arrest. Na-eme gịnị na arrest Okongwu dibịa? Ịma na last year mgbe emere arrest akwa ọkụkọ na ndị otu ya, I came up where say that Okongwu dibịa need to begin arrested and investigated because of some things on they post online and some places ọ na-aga, shrines ọ na-aga. Ịbịa fu Okongwu dibịa si ya, Okongwu ma alụsị n'ịncha dị na Anambra steeti, ụmụ alụsị n'ịncha dị na Anambra steeti, ma ya bụ that n'ọdụ n'ọnụ Okongwu dibịa mịa. Okongwu dibịa ma most of alụsị dị n'Enugu steeti, especially that's in Nsukka side. Okongwu will travel as far as from Anambra to another state to go and do what? Ka ya ga gba ndị dibịa ahụ. And ha ncha ọ ga na-asị gị na nka na onye nke a bụ ejecha agwụ, ọ gakwa na nke onye ọzọ echi ọ sị gị na nke ahụ bụ ejecha agwụ. M na ọkata ọ bịa lewe ihe ọ na-ele nna malụ isi na ọdịa 10,000 naira. Isi Okongwu dibịa, he's one of the people bụ problem. Another person nchọkwa ka eme arrest bụ Oga Jig, because these are the people na promote this ritual something na online. Oga Jig, Okongwu dibịa, these are the two people I'm very sure. And the other ones I don't know about them. I don't know. And I for most especially Okongwu dibịa, Oga Jig mekatagodi nke ya kwụsa benata aka, mana nke Okongwu dibịa amalọm ka agwụ ka ebe n'inche ọzọ ya chara okwu biye na-eme ya that na-eme ya. Even at a point na ye go see bido business, I think outside this our neighboring country, Ghana or something like that. Ego n'inche toro Okongwu dibịa mwe nke Okongwu dibịa ji mefute ihe. Uwe nke o ji mefute ihe nọ na-eme bụ ọ na-apụgharị from alụsị nka ọbana alụsị nke ọzọ, from alụsị nka ọbana. Ozugbo ọ nọ that na-emere arrest akwa ọkụkọ na oya anụ arrest onye eze Jizọs with eke hit, Okongwu lepụ gbafuo na Anambra a na-achọzi achọ. Ozi leta ka Okongwu dibịa nata because no feeling ihe ejigo, mana ọmaha that na aya gịnị aya ọmada Soludo wu one kind person. Ihe ọ na-eme dị ya n'obi, o nwere ike okwu nke ọchị ikwu, mana akwa ifu o nwere ike ọkwu nke ọchị ikwu mee nke ahụ dị ya n'obi.
man no kata futa ima no kata fu Soludo sige I want to arrest so person number oge je chiko oge, and I wish no get extend the thing very well to start arresting all those the dibia nda na agbacha ha now and all these things, but man the dibia na agba now. This is a very big move Soludo made in Anambra State, and I love the way she made the thing. Ndi omenana, don't misunderstood me o. Omenana de and omenana gade and o gadigide until I enter half a chowa. But mmadụ iji ya wee na scam mmadụ ebe ahụ ka mmụọ na-eme again, ka mmụọ na-akwụghị atọ, because nna anyị ha onweghị there is nothing like wete 5 naira ka ya bag ọgaranya. O wee Soludo kwuru that gave me a very big joy. O si somebody na-eme mmadụ owe ego, why not iji aka gị mee owe gị iwe ego na-eme imago ina compete with Mark, the owner of Facebook, or maybe Aliko Dangote, all these big men. Eto atedola ha o imago nda na no ina compete with them, but mba nda agolile ka as no nda oya agbalu ka agolile momote shito ya bi n'ogo na ị ga-anụ like this mmadụ abịa sị gị na ya ga-eme nka ti ya nka mee ya nke ọzọ na gị were ya jee dosa na shop ma were ya mee nke ọzọ na ọ ga-amụtali gị ide na ekwuo ya 2 million iwe na chie jemewe je were ya dosa na shop. O wee ike next time ị ga ọjọọ gị akwa ya si ga-agụ na mmiri mgbe ọ bụ na imewe ya. O wee ike oyi a very big tax a ga-ego, you forget it, then a blame weze mmiri ahụ ewu because of that na that. So I love the fact that Nemero Okongwu did be arrested, and God bless Anambra State government for doing that. Another person biko Governor Soludo, Oga Jik need me arrest. Before Oga Jik need me arrest. And there's another person mo anacho kebe kware, in fact ha buka nga gubo ye we galoye. Biko na God bless you for this thing, and oye full vida no try as much as possible ki share, subscribe or comment ma on notification ge echefu na kabuada Igbo Epic Blog ya gazeli mun ke mesian.